n'ọnọdụ ọbụla anyị ga-enye Chineke ekele maka na ekwensu bịara ka obi bie ma laa n'iyi site n'ike nke onye nwe anyị ala ya na emebi atụmatụ ya. Ife niile abido otu mbọsị. Ọ bụ ebe a na-akọ ọgwụ. Oke, ibuchasịa ihe ficha ebe a, gbanyesi ọkụ niile, kpochisikwala m ụzọ. Ịlakpozie ka ọ dị echi. Kedu ihe ga-ekwu kịta? Ya bụ izu ụka atọ mkpaga aka mmeghele kedu ebe ọ bụ? Ebe kwesịrị na-enwe obi aṅụrị na mmenwu ihe a maka ọdịmma mụ na gị. Obi aṅụrị? Maka gịnịzi? Ka enyi nwere obi aṅụrị? Ebe mụ na ha dị ebizi ka di na nwunye. Mana anyị na-ebi ka di na nwunye. Nke m ịma ihe na-akọ. Gịnị ka ị na-akọwa? Ị na-achọzi ịgwa m na obi aṅụrị gị bụ na sọnsọ mmekọrịta nwoke na nwaanyị ka ọ dị? Ị ghọtara ihe a na-akọ? Ihe a na-emekwanụ maka ọdịmma mụ na gị.
ọ dị mma gị, ọ dị mma ezinụlọ mụ na gị, ọ dị mma maka ọganiru anyị echi. Nna mụ na gị kpakwa na ihe akpa tupu mbido gị isi m gaa n'iru, kesikwa nke ị na-eme ka ọ dịzikwa ka ọmụnwa na-emejọzi gị. Kiki, ịma na nkwado gị akwadokwana m ebumọnụ na ekpele afụkwa m Chukwu anyị a n'anya enyochakwa na enyocha nkịta ọ na-adịkwa m ka nka wee hụ Chukwu n'anya. Ana m agwa gị eziokwu mana amakwa m ka esi eche nọ na m ga-anọ nnọọ otu a. Cherugodu Ihe na-ekwuzi na-agbazi m ntị agba. Kezi ị na-achọ ịkọwa? Ị na-achọzi ịkọwa na inwezi njikọta na onwe ya dịka nwoke? Ihe akịta ị na-eme na-egosikwa m na na-adapụzikwa n'okwukwe. Inwezikwa okwukwe. Kezi ebe okwukwe gị nọ? Ọkwa mụ na gị yiri ahọ na-abụ. Anyị enweghị mmekọrịta nwoke na nwaanyị. Ọ wụzi obere oge anụnwa ka ịnya ha enwe ndidi. Ọkwa mụ na gị nọ na-eme ebumọnụ na-eme ekpere tupu anyị anụọ di na nwunye. Ị na-achọzi ịgwa m na ihe niile anyị nọ na-esogharị mgbe a anyị na-eme ekpere na-eme ebumọnụ nọọ awụọ ka ị nọ na-awọgharị ka ọkwa eziokwu? Cheregodunu, ị na-achọzi ịgwa m na ị na-eje enweta ya n'ahụ nwaanyị ọzọ oge ahụ anyị na-ayị ese gịnị ebe ọ na inwe ike inwere ndidi? afọ m n'iyi bagaala ihe na-eme ọbago gaala. Ị na-akọwa na mmadụ bụ nwaanyị na kịta nnụgo nwaanyị bụ ofu ihe. O nwere ihe na-eme gị n'isi ka eji lụsịa nwaanyị. Kịta ga-nghọta ihe na-eme. Idogonu m anya nụ so ihe iji weretazi m n'ezinụlọ ahụ maka ịkwakarịta iko mmekọrịta nwoke na nwaanyị nụ mkpasa ọkpa ị na-akwa enwe ezi uru ọzọ mbara. Ịkpọla ekwa iko di na nwunye na-akwa iko. Onwezikwa uru ọzọ bụ na mbara. Di na nwunye na-akwa iko ọhịa chukwadala. Mana ihe kwuru kịta nụ na uru mbara bụ sọsọ ịkwa iko enwezi uru ọzọ mbara nụ. Ihe mere bụ na di na nwunye na-akwa iko lega m ntị. Di na nwunye na-akwa iko ịkpọ ya iko ihe ọzọ si ihe chọrọ n'ahụ m nọ. Biko ike ekwurekwu ga-adịghị m n'ụtụtụ a ka nje chọọ ihe ọzọ mmemme dị m mkpa. Kiki na-ekọkwa m ntị agwachakwa ngo ma kwụsịkwu ya ọzọ na-ekwu ma kwụsịkwu ya ọzọ. Afụgo m nọ ọ bụrụ otu a ọ bụrụ ya mgbosi n'ụlọ ụka agbaọ m ihe ụbọchị nkịta ma kwụsị ije ụlọ ụka ịnụ ihe m kwuru. Ama m na ihe ikwuru kịta wụ nnọọ ka ikwu onye chọrọ ikwu okwu. Ịma na ịma mmenwu ya nụ ịma mmenwu ya maka ime ya ịdaa maka na ịhụrụ ezinụlọ mụ na gị Chineke kere mụ na gị ya ebute ụzọ tutu gụnwa na mụnwa n'enu m nụ. Ọkwa nwa ise mụ na gị na ụdị na nwunye bụ ihe o bụrụ gị kịta ruo ahụ isii ịmahakwa ihe imele ya ọ bụ ya 16 ewesị mgba nkịtị ka ekwesị jiri gị kwara ngwa ọrụ mebiere m ihe m na-eme. Abụghị mụ na gị n'ụna mmaha ihe ekwesị aji wekwara ngwa ọrụ ohere ọkwenere ihe m kwuru. Nwazie m ị na-anụ anyị jikwa isi ezi na ụlọ pụọ m ezi nwa m. Onye bekwa n'akwa Supadro. Ezinụlọ ha fọrọ m ezinụlọ.
Auntie Tutuoma. Auntie Tutuoma. Oh. Cynthia. Ịmapụ onwe obi. Ụfọdụ m oge ị na-abịa. Maka emezi kete isi ụtụtụ a. Tata bụ Satọde ka ihe mee. Mkpọtụ tetere. Mkpọtụ. Ke mkpọtụ nwa na-eme. Auntie, ihe niile adịkwala mma. Baby, no. Uncle, no. Baby, Sarah. Baby, abata m oge mgbede wee fụ na nne m kwadoro gị ka ibu wee gaa ọrụ n'ụtụtụ imetụ ọ dị ya aka ka ihe mezini ọ bụrụ ọsọ na nri ka mmadụ ji adị ndụ. Baby, ọ maka ihe ha mere na Satọde. Kedu ihe mere bụ Satọde? Baby, ama m na mụ na gị na-enwe nghọtahie maka ihe gbasatara mmekọrịta nwoke na nwaanyị kemgbe, mana ahụbeghị gị n'ụdịrị agwa nke ewutekazi gị. Ka ihe mere achọpụtara dị nsogbu adị. Biko, nwaanyị ị na-anya ezigbo ike gwụ nkịta aka m si n'ọrụ bata. Achọrọ m izu ezigbo ike maka echi. Biko, ike adịrọ nkịta. Ọmụnwa ka ị na-akpọzi nwaanyị Nkara ịkpọ gị nwoke ị na-abụrụzi nwaanyị. Ihe mere bụ na nsogbu adịghị. Bịa ka ije lee nne gị. Bịa ka ije lee nne gị ma mgba n'ọnụ wee na-akpọ. Ele nne n'ilo tupu ị nataba. Ị na-anya ị ga-agba.
Nwanne m nwaanyị, esogbula onwe gị. Ọ ga-adị mma. Chineke nọ n'ọrụ. Anyị kpere Chineke. Onye ime n'igwe anyị ekele gị, ọma mma zụrụ arụ, ọhụ anyị ọmara anyị, ọgụtụ ụwa tụ ụwa, isi na-enye ndụ. Anyị na-ekele gị n'ụtụtụ, anyị na-ekele gị n'ehihie, anyị na-ekele gị n'abalị. Papa, anyị eweta nwanne anyị nwaanyị n'iru gị, kpuchie ezinụlọ ya, kpuchie alụmdi na nwunye ya, meriere ya ka ha raba ike mmụọ ọjọọ na mmadụ ọjọọ niile. Ị gwara anyị n'akwụkwọ ilu, n'akwụkwọ 21 amaokwu nke 1, n'obi eze dị n'ala nke gị bụ Jehova. Ị ga-agbanwe ya dịka osisọ gị. Onye ime n'igwe anyị na-akpọkọ gị n'oge awa dị ugbu a, gbanwee obi dị jen, wezugara ya agụ nke anụ ahụ, merere ya ka ha raba ike ihe ọchịchọ nke ụwa, bibere ya ka ha raba ajọ mmụọ na ajọ mmadụ. Isi na onye chọtara nwaanyị chọtara ezi ihe. Papa, anyị ekpuchie alụmdi a n'ime ọbara Jehova, anyị ekpuchie ya n'ime ọbara Jehova. Anyị si gị bịa were ezi ọnọdụ. Onye ime n'igwe, were ezi ọnọdụ, were ezi ọnọdụ, were ezi ọnọdụ n'aha nke Nna na nke Ọkpara n'ike nke Mmụọ Nsọ gị. Amen. Esogbula onwe gị, ọ ga-adị mma. Ị ma na anyị bụ ụmụ nwanyị, e nwere ụzọ anyị si ebu mkpa dị otu anyị ihe ndụ anyị. Ihe ndị anyị nye gwara gị megodi ya, emego ka anyị bịa Chineke maka onye ya anyị na-efe, ọ dịghị arahụ ụra, ọ ga-eme ya na mgbe ya. Emego Nne, o nwere nsị ka m jụọ. Asị m ka m mara ma onwe oge si nwee chegharịa echiche n'ime mmụọ gị. Echiche n'ime gị n'ezi? Ịma ihe nne ịma ihe nna akọwa. Nne, anọgo m n'ime ụlọ a kemgbe ụtụtụ wee ruo kịta. Afụbeghị m ka ịbanye je sachapụ arụ. Okay. Ọ ihe ị na-ekwuru, mana ọkwa ịfụ na naanị m nọ n'ụlọ atata na-eduhie m Cynthia ka o je gote m ihe. Ọ kwụsị nsọ m nwa nọ n'ụlọ a na-eji ozi niile nọ n'ụlọ atata nwee nye elu m aka. Ike agwụgo m, ike gwụrụ m kịta ebe m nọ na enwere ihe m nwere ike imenwu. Biko. Kedu ebe isi mụta nke a? Mụtakwa gịnị? Ihe ị na-eme? Ị chere ma mara ihe ị na-aghọ? Ọ bụ na ị sara arụ ka isi gbue m ka ha lee igbukọta gị nso. Ọrịa mana nwere isi m. Mana ị kwesịrị ịghọta na ihe nchọ kịta abụ iwere obi m niile, were ahụ m niile tụkwasị n'ebe Chukwu nọ. Ọ gwụcha na ihe m chọrọ, achọghị m nri nke ọnụ ahụ. Ihe m chọrọ kịta bụ nri nke ime mmụọ ga-agba m ume. Na-aghọtakwanụ m. Asịkwanụ gị eme n'ekpere ka ọ ga-ebu n'ọnụ. Mana ihe na-ajụ bụ kedu ihe ị ga na-eme site na elekere nke 6 nke mgbede wee ruo na elekere 6 nke ụtụtụ? Ihe m na-ekwu bụ na dịka m si wee gwa gị ya kịta, ihe obi m na arụ m chọrọ bụ ịtụkwasị obi m n'ebe Chineke nọ. Enweghị ihe ọzọ m chọrọ kịta. Mmụọ mmemme mmekọrịta nwoke na nwaanyị ya eme m
ọ dị m ka na m adị ozi ọcha n'iru Chukwu. Asọsị ihe anyị na-akọ na mmekọ di na nwunye ga-eme gị ma ndị ọcha. Kedu ebe isi mụta nke a? Kedu hai na biko iwe n'iwe. Ama m ka obi gị dị kịta mana gị biko ka nna ayọ gị nwere m ndidi. Ọ ga-agakwa na-aga ihe afụzikwa n'obere. Ọ fụzikwa n'obere oge mmecha. Enwezi ihe ị chọrọ iji m eme imebe ọkwa nwunye gị ka mbụ kakwa gị nwa ihe niile. Ekwem na-agakwa m ntị. Oke, anụgo m ife ikwu mana agakwa m ntị. Nke a bụ ikpete maazụ mma karịsago dị ụka ọzọ. Ọ bụrụ na enwere ka isi ga-emegharị arụ nnọọ nka alụmdi na nwunye mụ na gị na okwukwe gị nke adala ibie ọ dị ma mmenwe a ma gwa gị na mgbe iji ga-emecha ebumọnụ gị a ma mụnwa ma alụmdi na nwunye mụ na gị ma ọ na nwezi nke ya afọ sọsọ abịa nwe gwa gị kịta naanị ya Kebe bụzi ihe aga? ese Biki na-agazi? anyị na rum nke ọzọ. Imezikwa gịnị? Biko ka nje kute ezigbo ume ebe anwa ebe a esi na do nwere imi Makona ihe a mme makona amakwa m na ọ ya agazi otu isi wee chee. O Chineke ekene tata aga chekwa n'ụbọchị ndị fara afọ. Mana chekwari okwezikwa ube ma ahụ ụtụtụ biko ka nje wụọ ahụ. Izu oke na-agago mana ezinụlọ mụ na Kenny ayasago nne m chere ekwu n'otu ahụ nwee ndidi Jane a na-edikwe na-edi dibeke na-edi nwee ndidi ọ ga-adịkwa na mma di a ifụla a na-anụ ọnụ bụ ndidi gekwa ntị sọsọ ekwensu ama nnọọ ihe o ji agba gị mgba n'ụdịdị otu a mana egbu n'onwe gị maka ya maka na mụ nwa na onwe m maara na mgbe ọ ga-eji wee lugodo mgbe ikpeazụ ị ga-achịkwa n'ọchị ị ga-ebu onye na-enwe aṅụrị n'ime ihe niile ị ga-enwerịrị mmeri ebe elekwa ka isi wee kwu bezina akwa di gị kwana ọnụlụ ya ọ gabaga ebe fa na-agba bọọlụ. Okay. Enyi m nwaanyị kemgbe ahụ anyị kpachara nkata o nweela otu di gị si wee gbanwee nọ na-akpasa n'onye ezigbo agwa nkwere dị obere mgbanwe dị na ndụ ya. Chinwe isi mgbanwe ka chi na-efo ka ọ na-akawaga njọ ka chi na-efo ka ọ na-akawanye njọ ịma na Kenny ada atụpụziri m ọrụ n'ụlọ ụdị elizi n'isi ọ na-alarụkwụzi n'ezi ọ na-alarụzi n'ụlọ enwezi ihe mbere na-adị ya mma ka m gwa gị eziokwu ewu okwuzi obi aṅụrị m na-enweta na ebume ọnụ na ekpere nwanụ m na-eme ekwu n'otu a ekwentị o
nya ejina nka wee kpebikwanụ ọ ga-adịkwanụ mma n'anya amaara m na ọ dịghị mfe ihe dị na di adịghị mfe ekwentị ama na m anụbere di o mana ama m ihe na-agabiga nwee ndidi ọ ga-adị mma ama m ihe na-agabiga ịmaro chiwe ịmaro ọ na-emetụkwanụ m n'obi ịmaro mana kene na n'iru nya wee na-agbaghara ekwentị ka mgbara ebe ọ nọ gịnị gbanyekọrọ foonu ya wee na-ezigara ya ozi edemede ama m ozi edemede n'ole m zigala ya mmanya kene izichi edemede wee sị m kedu ihe m na-enyere ya nsogbu kedu ihe m na-achọgharị ebe ya nọ kedu ihe m ji ebe ya na-eme na m achọgharịzi ebe ya nọ na ebe ya nọ dị ya ahụ mma na ma na-achọ ya ka ya bata n'ụlọ bịa ghọrọ ihe mkpasasị anya nyere mụ na Chukwu isi gịnị ihe ọgwa m ya bụ okwu apụkwa n'ilo ya bụ okwu akarịgokwa keke ị ga-esi wee kwabazi onye ukwu wara n'ụdị nke a biko na amakwa m na ya bụ ife agafego chelo mana o mechakwa ya nata ọ nata n'ụtụtụ a gbagoro elu jee na batrum wụọ alụ wụcha arụ ozugbo yiri akwa ya fịam wee pụọ na amaghị ma ọ ga-anatakwa n'abalị a ọ dịghị m ka ọ ya nata nke bụ ma ọ ya natakwa ka isi ekwuzi otu a maka na ọ pụbara chiri ụfọdụ akwa ya olugozi na nke ịkwakwu ngwongwo ya hapụ n'ụlọ ọ na-alarụ n'iru ka ọ na-alarụzi Jesus Christ Chineke nna ihe m na-eche kịta bụ na olugo ma anyị ga-eche ka ndị fọmọ mepes onye pasta anyị jefe ihe ọbụla ikwu ihe ọbụla isi mbe kịta mbe eme ya ihe nchọbụ ka di m nata achọbụ ka di m nata ihe m chọbụ ka di m nata di m ka m chọ afọ di m n'anya biko afọ di m n'anya achọ di m emekwana ihe ọbụla ọ ga-abụ olu echi niile ịkwara agara mara anyị fugodu ma mepere isi ka anyị mana ife ga-apụta ndị anyị niile ga-adị mma. Chinwoke. Mama, ehihie ọma. Ehihie ọma. N'ụdị na ọdụ, Jen. Kedu? Ọ gakwan. Nke iru gị machichele otu a, kekwa ihe ọ bụ ọzọ. Kekwa nsogbu ọzọ dapụtara. Mommy. Ife niile na-akawazi njọ. Ka chi na-efu ka ọ na-akawazi njọ. Amaghịzi m ihe mmemme. Ike agwụgo m. Mọmị ihe m ga-eme. Ama m ga-egbusi onwe m ka Kenny wee gbaghalụ m. Ike agwụgo m. Ị mana kemgbe a Kenny ka na-alarụ n'iro. Ekwensu ịbụ onye ụgha. Nke kacha na-ewute m bụ na ọ larụ n'iro ụnyaahụ. Wee na-ata atọ n'ụtụtụ wee na-ajụ ka ebe ọ larụ.
wee kwa m aka emerụsigokwa m arụ oge nweliteziri iri enu ọnwụ na ojeke ebe anyị na-ekposa akwa jiri ụfọdụ akwa ya mapụ ilo pụọ bụmi amara m ihe mmemme amara m mbọ ya abatakwa tata otu si efu ya amara mbọ ya abata mama amasị amasị Jehova n'isi Jehova Shama ebube dị ebube n'ime ebube Jen, Sister Jen, ị chetara mgbe ị bịakwutere m ịnara ngọzi na nkwekọrịta alụmdi na nwunye gị na nwoke ngwa gị na ọka machara Chukwu ọhụụ gị chọọ onye dị ike na mmụọ mana ikweghọ ọ bụrụ na ị gere m ntị ihe a niile ama na-eme mana mọmi Kenny ma Chukwu Udomaya na Kenny fu Chukwu n'anya chekwalo ọ ka dịghị nke izochia onye gị na ya ma nọ kwekọrịta n'ekpere na-amata nwa anụ arụ ya afụfụ o wee chọta ụzọ a na-eze nke n'igwe Jen omike agbụgbọ nke ihe mmemme iwe n'iwe biko Jesus Christ Chukwu dị ebube n'ime ebube nwe ihe iwe dị na ya ihe mee na-emego ya ga na-achọzi bụ ụzọ a ga-esi wee mee ka gịnị ka ọ ghara imebe gawa n'ihu ekwensu na-achọrịrị ụzọ ọ ga-esi gasị ezinụlọ gị mara mmata na n'akwụkwọ ndị Efesọs 6 amaokwu 12 gwara anyị na ọgụ anyị na-anụ abụghị ọgụ anụ arụ ọ bụghị ọgụ ube na mma kama na ọ bụ ọgụ imeri ike ọchịchịrị imeri ka ha raba amagba amoosu niile nke dị n'ụwa Maria amara na ọgụ a abụghị ọgụ gị na di gị ọgụ a ga-anọ n'ime mmụọ maka na o mecha na mmụọ o wee pụta ihe ị ga-adị ike n'ekpere ekwensu amagoro na site n'ịbụ ọnụ n'ekpere a na ị ga-enwe enwe mmeri site n'ịbụ ọnụ n'ekpere a na ọ ga-ezute gị na di gị o wee na-achọ otu oge isi ghasa ya n'ezie anụ arụ ga-enwe gịnị ọchịchọ mana dị ike n'ime mmụọ ifu ekpere wepụta obi gị niile kwụsịrị Chukwu ekwekwala ka a na-apụ gị ya maka na ọ nọ ya ihe ka nke a ga-eme tụkwasị Chukwu obi maka na ama m na chi anyị na-efe anaghịrịpụ gị chi ahụ dị mgbe ochie ya ka dị taa ya ga-adị ruo mgbe ebighị ebi ị nụrụ ya enye na onweghị nsogbu Sister Jen ọ ga-alaghachita dịka nwa mkpafu n'akwụkwọ nsọ ọ ga-alaghachita ka ikpere Chineke onye nwe m na Chineke onye nzọpụta m onye okwu ya bụ na amen anyị na-ekele gị anyị na-asọpụrụ
Ike agwụgo m. Ụtụtụ a. Ike agwụgo m Ibe niile mmadụ gbara ọsọsọ isi ụtụtụ. Chelo. Ma aṅụ odeku. Mana chelo. Aṅụchago m odeku. Chelo kwa. Ụtụtụ a ka ya aṅụ odeku. Ụtụtụ ịgbacha ọsọ bịa. Ebe gị afọ odeku. Odeku. Leili na odeku dị ebe niile. Odeku dị. Anyị je ebe ni je ṅụọ Ịgbacha ọsọ ịṅụọ tii. mmiri ọkụ oyibo ka mma na aṅụ mmiri ọkụ oyibo n'ụtụtụ ọ dị nna anaghị m aṅụ anaghị m aṅụ Baby. Baby, ke kwan kime? Oge nke ije. Baby. Ya bino. Battery kwa ba. Una na enwe anwule. Okay, Kasa debo. Bar mapta bakta. Ngwan. Oh. Uri gomni. Asum seriyo teka ko shan.
ife niile wee na-akawazi njọ ka chi na-efo. Ife niile wee ghasasị ya. Di m wee kwụsị ịga ụlọ ụka anyị na-aga. Ọ sịkwa m ka m so ya wee kwụsị ịga n'ụlọ ụka ahụ. Ka m soli ya gaba n'ụlọ ụka nke ọ chọta ọfụ. Mana ajụ m ajụ. O wee ruo oge anyị mesịa ekpere niile a na ebumọnụ niile a. E wee gwa anyị na anyị na di anyị ga-eso wee bịa n'izu ụka na-abịa abịa ka anyị wee mechie ekpere na ebumọnụ anyị mee. Nyọkwa di m si ya ka o solu m wee gaa. Ọ sị m na ya ama mmenwu ya, na ya ama nso m wee gaa. M wee gaa naanị m. Mana obi jupụtara m n'aṅụrị mbọsị a. Maka asị m na emechicha ekpere mbọsị a ma m enye ya ka o si wee chọọ ya. Ma n'ụtụtụ, ma n'ehihie, ma n'abalị, ebe ọbụla ọ chọọ ya, ma na mbere ezi o, ma n'ime ụlọ, ma n'ebe a na-awụ alụ, na m enye ya. Maka na eche m na nsogbu m niile agwụsịgo. Amarọ m nọ mbọsị a ka nke bụ nsogbu bidozi. Kedu? Mommy, nsị gị na-adị m mma ụmụ ya asị. Kedu otu? Nwunye mana kemgbe anyị ji wee mechie ebumọnụ na ekpele na di m ka na-alarụ n'iro. Kezi maka ihe O nwere ike ọ na-achọ imekwuru m ihe niile mmee ya oge ha anyị na-eme ekpere. O gwugoro na ọ na-emechagoro nnata anata. Ọ ga-alarụ n'ụlọ n'ọnụ ụlọ ndị ọbịa. Hapụ naanị m. Amakwụzi m ihe mmemme. Emechago m ihe niile mmemme ike agwụgo. Onwego ka isi gbalịa ịkọwara ya ihe mere. Mommy, ụtụtụ ọbụla m na-ekulite gaa chere ya n'ọnụ ụzọ ndị ọbịa. M esekpuru ana, na-ayọ, na-ekpesa. Ekwuchago m ihe niile dị m n'ọnụ. Ọ dịkwuzie ka ya ga-akọ ọnụ. Enweghị ihe m emefabe. Emechago m ihe niile m nwere ike ime. Ike agwụgo m. Ịma na ana m ezigachala ya edemede. Na-agwa ya ka m si wee fụ ya n'anya. Na-agwa ya ka o chetakwa ka anyị si wee bido. Ọ da-atụ fọdụrụ m ọnụ. So ihe ọ ga-akwadebe m bụ o anụ na m. Ọ dị mma. Nsogbu adịrọ. Jen, ka o kweghị ọ ga na-achịte. Ihe a bụ ihe anyị ga-eji mgbakasị ahụ mee. Ihe anyị ga-eso n'usoro. Anyị ka ga na-ekpekwa ekpere. Akwụsịkwa na ekpe ekpere. Anụgo m. Onye nwe m na Chukwu, onye okwu ya bụ eziokwu, ọhụ anyị ọmara anyị. Anyị na-ewere uru gị nwaanyị a na-ebe Abuja na-etinye n'aka ebube nsọ gị ya na ezinụlọ ya. Ihe tinye n'aka gị ada emebi nchara adịghị ata ya. Onye ime n'igwe kpuchie ya. Kpuchie ya n'ụtụtụ, kpuchie ya n'ehihie, ekwela ka ihere mee ya. Ka ha rabụ mmụọ ọjọọ ọbụla
ka ha rabụ mmadụ ọjọọ ọbụla nke na-afụnye ọkụ ikuku a na-efegharị na Jehova. Onye ọbụla kwụrụnụ wee na-afụnye ọkụ apapa, ana m asị ka ikuku ọjọọ alaghachikwuru ya n'aha Jizọs. Anyị na-ero ka ha rabụ ike ọchịchịrị niile na mgbọrọgwụ. Anyị na-ero ka ha rabụ ike amagba niile na mgbọrọgwụ wee sị na ha agaghị adị ire n'ebe agrịsị anọ. Onye ime n'igwe mere ya amara banye n'afa nke Nna na nke Ọkpara n'ike nke Mmụọ Nsọ gị. Amen. Nne m, kpọọ m mgbe ọbụla ị chọrọ, ma ọ bụ n'ụtụtụ ma ọ bụ n'ehihie ma ọ bụ n'abalị. M ga-asa gị, o adakwana mba, adakwana mba, akwụsịkwana ikpe ekpere. Nyanwa bụ mma agha e nwere, ịnụgo? Nsogbu adịrọ. Kebe nwa na-ele mmanya nọ kebe nna bịa bakịchakwa nkwụ ọ nakwa afịa nwoke a ekwuela efe okwu si na ọgwụrụfanye anyị onye ka iji ana m aṅụrọ mmanya ọzọ ka nke agwa ji ọgwụ na-ekwu na-agbatali ọnụ na-aratọli ọnụ onye ba ma ote ọkwa na-akpa mmadụ ka ibe echi ka njikwa ahụ ka njụọ o nwere ebe anyị na akọtara m ụdị mmanya na nwunye ibia nwekọ ọnọdụ anyị si do ekene anyị niile onwe a na-akwakọ ime ka onwe ọgbakọ anyị nọ na ya akọtara m na nkazi mmịa taa agwara m unu na-ekwe m anya tufu ịkpali anyị detela anyị akwụkwọ na akwụkwọ anyị na ịkwakọrọ ịkpali anyị akpali ke nke m na o nwere ihe a na-eme na mmadụ anyị kwụzi akpali amụ ezukwe nakwa ya gbalụkwa ọgwụ ihu maka ụfọdụ na mmanya ka iji akpali mmadụ mmịa ego one denekwe afọ ọ dị echi bịa tupu ị pụọ ire nie ị na-anya o nwere obele ngwugwu anyị kechile gị ihe eji wee hachi m ụmụ ihe ma egbogo ịghọtago na-egbogo ngwa afịa si ebe kebe anọmatụ afịa China kebe na-ajụ eke ego obodo otu obodo kwesịrị isi wee dị ebere gị bebi ọkụ arụ dị mma nwaada arụ dị mma obie ya aka ka ukwu ga-agbatị obodo ahụ unu kele kedu isi obodo ya unu ahụ ezigbo mmanya ewere anya gị nyere anya onye nke biko ka ọ dị enweghị egotekwe ndị akpa egotekwe afọ m aka bụ afọ m ike etiri m ana ekwu ekwu na adị ma maka ebe arụ ọdụ ya jiri na ụlọ ya kọwa nkọwa ma ihe niile ọ na-akụ eri na nwunye ihe nwunye ya baba di ya n'isi a na-ekwu bụ ịma mụọ ihe ahụ mee na nwaanyị kwakọ ngwongwo ma nwe emeke emepela ọnụ na-akọ ihe agba onye ka idugo ya kemgbe anyị na-akụli na-agwọli jụọ onye ya nụnụ ilobe ọnụ ị na-akụ nkwụ pịa ka nnede onye ka idubie a pịa gị nke ikwuru ya jide anyị apalụghị ya apanye gị ije gwọrọ ya ịkụkpọrọ ya ka ọnụ dị nne kpachiwe nkịtị asa m Hello, Mama. Amadi kwa mama, kekwa nkime.
nsogbu adịghị ọ nnọọ na enwere ihe ndị anyị na-emezigasị ọ ya kpatara na ya abịabe mgbasighị ewe n'iwu ụkwa na oke mgbagharị nwechaa ihe anyị chọcha ka anyị mezichaa n'ezinụlọ anyị ọ ya mere na ya abịabe biko iwe wela gị egbela n'iwe nọkwa m akọwagoro gị ihe mere anyị ga-abịa oge ọbụla Kenny nata mma echetakwa anụ ya ọ dị ka o chefugo ụtụtụ ọma ma ngwa kenekwa ya ọkwa ahụ dịchi ya Therefore, Kedu ebe lara n'abalị? Kemgbe nke a bidokwa. Come on. Chelu! Ebe kisi mmiri n'ala. Therefore, nwanyị. Chelu, ka m jụọ gị. Ọkwa efu. Ebe kisi na ị na-eje. Kedu ebe lara n'abalị? Biko zawagodu m ya. Maka na ihe na-eme ọ karịgo. N'ihe ngwa ikịta, ihe na-eme akarịgo. Na-aza m ya biko. Ajụjụ. Biko. Ụlọ ebe niile ụtụtụ a. Enugo. Mana ịchọkwa azịza n'ihe jụrụ m. Mma aza gị. Zaa m. Agara m na Ultimate Hotels and Suites. Hey. Ultimate Hotels. Bam. Ebe a ka ị bizi. Chere ka m jụọ gị. Ese mmiri mmiri ara nne gị. Egbuli mgbe ọkpụkpọ ọkụkọ ọnwa. Ama ngwụra ala nne m. Afụgo m ihe abalị gị mkpali. Kweke m ka m kwụ ebe niile. Enweghị ebe ị na-aga. Enweghị ebe ị na-aga. Kenny chere. Ruo mgbe ịzacha ihe m na-ajụ gị. Ihe anaghị eme gị. Kenny kịta ka mma na ịṅụ mmiri ara. Ndị ndị ole dị ka gị. Ihe na-ekwe gị ime bọọlụ na-agba nwa bụ nwunye gị. N'iji ekwu ụgwọ n'oriri na nkwọrị n'ebe a ka ibizi. Ihere anaghị eme gị. Ihe ọma gị mekene gị. Ihere mee gị. Na-ekisara ụmụ iro kemgbe ụbọchị. Nwaanyị m ike gụta nwa ọnụ. Mgbe ọ gbara gị onye iro. Nwa ọ bụ nwunye gị mme ego obi ga-adị gị mma. Emeghe na. Obi ga-adị gị mma. Emeghe na. Ị na-apụ ala. Kansela. Abụma kansela pụọ. Kenny. Ọ bụla n'ihe. Kenny biko nu. Chirigoro Kenny ihe a mmekwanụ bụkwanụ maka ọdịmma m na gị. Gị mene ya ha aghọtị ya.
One Macodin Maguma, Mama, no Maka, I'm not in you, guessing Kiji and Antamafunina. Okay, Manafum, Ginaya in there. After shower. He never did see one movie. Oh, you should see Cobalamba before Gay Bagalum. Oh, my God, we go when I say we could give Bagalusia. Oh, no, can walk, get you a Bagalumba. Nambo. Get him up, Maka. Kenny, it is not me, I name him. Piff, Bagalum. The mummy's yours. Umwe Miki, in Modria also. Umwe Miki Machosigo also, Pico, by Aluciano. Pico, no. Pico. Anubum. Anubum. Mabu. Cachorro. General Ebenezer. Pico. So what do you want? Oge mbanye n'ime ụlọ wee na-eche ife mmemme maka na iwe na ọnụma jupụta ime obi. Amaghọzi m ihe mmemme, amaghọzi m ebe m ga-ebido. Ekwentị m wee kụọ. Oge m were ekwentị m wee zaa, ozi m nụta wụrụ m akpata oyi n'alụ. Egwu wee jite m. M wee gbara ọsọ wee gachiri ka ụgbọala m wee gbagaba n'ụlọ ọgwụ fagwa m ọnọ. Oge m ruru n'ụlọ ọgwụ, arụ ma m jijiji maka na ife anya m fụ ọnụ m apụghị ịkọwanwu ya. Hey, doctor, biko ka ebe ntị m nọ ka ihe mee ya. Gị mee ya. Madam, ihe kunu dogodo obere. Ihe zugodi ke mmasị chage question ni na-ajụ maka di. Okay. O wetugo m obi. Wetugo m obi mana gbogodo m ka ihe mee ya. Abụ m ka ndị nọọsụ na-asị na ha bụba ya ebe a na-eme operation. Gịnị ka eme ya biko nu? Emere operation na mkpụrụ amụ ya. O merụrụ ahụ na mkpụrụ amụ. Hey! Ha ka ya esi wee mụ nwa o. Hey! So na where's mkpụrụ amụ ọzọ? Hey! Angwanu mo. Hey! Oh yeah, they're right. No gonna take aka. Okay. It's not ya dimma. Ono ya posigodi mmekọ nwoke na nwanyị. Na ya mu mmekọ nwoke na nwanyị. Ono ya posigodi for a man. Ono ya posigodi. Elembo ya eru. Madam, manko anwụkwọ mana n'obere oge ọ na-ebido mmekọ nwoke na nwanyị. Hey!
ngwa ka ebe ọ nọ ka njikọrọ ofe ya biko. Baby, cake me. Baby, hey. Cake are ready. Adoro mama. Ifrokande. Adem ka edema. Adoro mama. Akwa ifi choy no. Kangwa kwagi. Ngwazi ya gya kita. Obi m na-agharịpụzi m ihe njiwe nụọ gị ọ na-emezi m ọ bụzi m ihe mwute etu si n'ụba gị ka nwunye ụmụ nwoke ndị ọzọ mmalụ na-anụ nwunye ha na-enwe obi aṅụrị na-eripụta arụ mana nenu sọsọ ihe na-enyedebe m ihe na-enwetara aka gị bụ obi mgbawasị na-arụ ụfụ. Ka ihe mmezi buteziri gị obi mgbawasị na ntakasị. Nwakwado gị oge nụrụ gị enwe olileanya na nwaanyị m ga-alụta ka nwaanyị ga na-enye m obi aṅụrị lee m udo mana nenu sọsọ nsogbu anyị si na nka abanye na nka anyị ka napụtakwa na nka nwa abanyekwa n'ọzọ onwe dị isi wekọta sọsọ ọnwa itenaanị ka anyị nụgo isi na anya wedị m otu a nke kachasị njọ kịta ebumnobi nwere ebe nnọkịta bụ ka imefuo m ka igbuzie m egbu gị nka mmezi ka esi na-ekwuzi ụta gwazie ndị nwa ga-agwa m adụwa ga-agwa m nyecha anya nnọọ ebe niile na-arụ m ga-emerụ arụ ọbụna ngedegbu m aka ngwa gị ịdago jee gwa Fanny fọrọ m ike agwụla ike adọghị ogogo aka ka m soro ike adọghị iko rafu aka ya keke kwa kisi ni utoko na wayo tumanisia wala kini anacha mose yozi yana na pesa na hiyo chukua ya kwa it's my portion chukua ya kwa mana kile kiasi na ya mnoka oko hai so si ndo tangana na amafizo what is the moment kero katata na mana ya ima kwa kiye ngene kwa kotisa ila ulifuna mwe ya le ka se no no ai wasaboni no no ka taba na ya moso ke se ma otutu a ife don mi si ja be wa ya bo mi si ọkwa nnọọ amaghị mgbe m ji wee gafee ụzọ a ọ bụ ya na-agarịtọ ekwesịrị otu efu ya ha na-achọ igbo mana agbago ya mana kedu mgbe ha na-ekwu maka ihe ji ha bịara pelotasị na-echere ha mgbe ihe dị mma otu a ya bụ na ọnụ ụlọ ka anyị ga-afụzi kwadoro ya maka jide na nwere ebe o tiri nọọsụ mana akwụkwọ m ihe mere ọnwụrụ odeko
Kelly, Osgrogi. No, never know now. Osgrogi no now. Mbosimbo, Ibrahim Okwana, Unobu. I was ringing get Chile King. Let me say, go what do you make both know now? Get him, Becky. You will go when. Oh, my boy, when you get all the other man. Kenny, I'm making Doctor Nuna. What was swap now? Net break it, Brogamiru. Never case no. Kija Kumogo. If you like Mogo, Mbari, in a Barry more governor. Get him, Becky. You know the work it out. I chose me my heat or even. Okay, may he give me? It's a man. You're froggy, mayor. I'm going. You can go. You know the working. You can go because General, I make you looking poor. General, the one apple. I'm not saying that to you. I'm not saying that. I'm not saying that. I'm looking at the lawyer. Sarah, for calling. Looking very bad. Ebe na-eje? Chaka m gote ihe m na-abịa. N'oge a?
Ụtụtụ ọma. Nye ndị mmadụ ụtụtụ akịta. N'ime ya, abịaghị m n'ụtụtụ a ka mụ na gị nwebe mgbaghasị ma ọ kọzibe. Biko, ihe m chọrọ ịgwa gị bụ na anọdugo m ana chee ihe niile ịgwa m. Ọ kara m mma na anyị Igbo nyetụrụ onwe anyị ohere nwa obere oge ka isi jụọ oge oyi ka isi jụkwana amụ oyi. Ya mere m ji wee sị ka m gwa gị n'ụtụtụ a achọrọ m ije na be nne m na nna m ka m gaa zuo ike otu izu. Ifele adị gị. Ka ihe na-akọwa. Ifele adịrọ gị n'iru. Mekwa ebe ọ bụ na akpọrọ ụmụ nwaanyị iwere aka gị chie iru gị n'ifele. Ekele gị. Nya, ịma na odonwu nnọọ nete ezinụlọ gị anya. Ihe maalụ bụ achọrọ ebe nne m na nna m kesi jụọ m oyi. Ekele ọnụ iji akọ eli. Ịkpọrọ ihe niile na-eme m bụ obere ihe. Ihe niile na-emekọba m n'ụlọ ịkpọrọ obere ihe. Mkparị niile ị na-akparị m na iji m wee na-egwu egwu iji m egwu ka isi n'obere ihe. Oke ihe chọọ bụ ka m nọdụ n'ụlọ a oge ọbụla ị garachara nata ịkpalịa m ịkpọ m nka ime m nka ọ dị ka o zuhọrọ gị. Biko ka m na-ayọ gị ozugo zukwa ike na be gị ka njebe nne m na nna m zutu ike ka m nwee ike kpebe ekpere gbasatara ezinụlọ m na ekpere jee kpere onwe gị nnọọ narị na-agwa gị ikpekwala ikpere maka m ị na-ekpe kpegbuko onwe gị akwụ ịchọ ịla mee ụzọ naba ị na-anya dịka ndị be naba jekisi ichi jụọ m oyi atọrọ m gị ataghị m afọ. Mgbe kwakọrọ ibu m n'ụtụtụ a wee na-abịa m nne m na nna m oge m narị wee ru n'oge mgbede mama m wee na-ajụ kasị m ajụjụ niile dị iche iche ka ọ malụ ma enwe ife ọ ya ajụpụta m n'ọnụ. Ka alụmdi na nwunye gị na si n'aka gị nafa agbalị ọ bụ mgbalị mgbasa gị ha nafa abanye ime olube ofu afọ ihe niile nna amara m otu m ga-esi wee kọwa ya akọwa nke ka isi malụ nọ na be nne ya ka ọ jebefu ka isi malụ onye makwa ọka isi na ọmụkwu ka ị na-achọ ịkọwa na nwunye m ejebe mana ịma ebe o ji na amụrụ anya asị ikwu oke nnọọ bịa Keli ka ebi na-eje Keli mma bịa kpachapụkwa ya ga-ejide ya ife akaligo karịa kedu ụdị ụka a na-aka Ông kia nè.
Master, no. Oh, drop. Forgiveness is a sin. Hello? Hello? Jane nwam ozugbo nnụrụ ka m bịalụ Jane ọ na-asị ekwu o nwere ife ọ na-ekwu na otu a ka ọ dị kemgbe ife anyị ma otu a ka o si eme dọkịta sị na ọ ga-adị mma mana otu a ka ọ dị o nwere ife ọ na-ekwu dọkịta sị na ọ ga-adị mma kedu kwanụ maka di ya ọ bịagokwa ọkada bụ kpọrọkwana na fon mbanụ chọọ ịkpọ ya Jane nwa m chelo
Ụma mgbu gị. Kwere ihe m na-ekwu, o nwere ife ga-eme. Kezi ihe ga-eme oge mmaji wee gbaghalụ gị. Ọ ga-agbaghalụ gị. Nna kpọrọ ya mma kpọgide okwere aza. Ana obi akwado bịa fụ m. Echechara ya otu ahụ. Ọ ga-enwerịrị ihe ji ya mere o ji bịara ọbịa gaza nna gị. Nweke na ndidi. Gịnị ji ya? Sọsọ ihe mmajike na ibu na mekwuru ka mụ na ya nwee mmekọ nwoke na nwaanyị. Oge anyị na-eme ebere na ebumọnụ a. Ngwa n'elu. Onye ori ma gbara ebe osi. Chelu echezina ihe a n'ụdị a. Chelu ebezi n'akwa. Aga m eje ka nje gwa Kenny ihe niile mere. Abezi n'akwa. Ebezi n'akwa. Ube ka m nọrọ. Mami biko. Ụkwana ka nna m nọ ihe a biko. Anụchago m ihe niile. Ihe m na-ajụzi gị bụ kedu ihe mere mere ka nne gị mara ihe niile a na-emenụ? Ị gwara m nwa bụ nne gị. Ọ bụrụ onye ilu onye ezi ka ị na-akọrọ ife dị n'ime. Onye pastọ ya bụrụ onye ezi. Ọ bụrụ onye ezi mana nna m akwago ya na-agwa m oge ọbụla na ihe ọbụla mere n'ezinụlọ m na mekwukwana ka ntị na-abụ nọ ya. Okwu onye na-agwa m ka ezi ka m si wee mejọ kịta. Onye pastọ ga-abụrụ onye ezi. Ọ bụrụzie m nwa bụ nne gị bụ onye ezi. Jane, ịmụkwa anya. Ọ bụrụ ihe m kwuo. Aghọtaghị na mbiko. Ị ga-akwụsị iji ụka. Iman Jezi ifuru na Iman nke nchichipụ anya Iman Jezi. Ọwụzide maka ịkwụsị ụka na nke kacha nke na ọ ya akwakwu ngwongwo ya na webe di ya. Otu a ọ ya na webe di ya. Nke a ka ọ gwara ezigbo ya. Mba biko yetu m obere oge biko mana chi ya nwụrụ na akịta. Ọma mmezi. Nke a bụ ife ọgaranya niile ma mụtezi n'ụlọ a. Echi kwakọta ngwongwo m. Echi nawa be di gị ka nna agwa gị ya be di gị. Ị ya nawa be di gị. Enaba. Na ma be di ya. Na cha. Echi na. Biko ebe sana akwa biko ke na akwa na-enwe ka o si eme m. Na-emetụ m n'obi ebe sana akwa. Ị ga-arụ ga-ayabakwa gị. Kedụ nwa m ezigbo ọgọ m obi juru m aṅụrị na anyị kpọziri eketa anyị bịa. Anyị mana ezigbo iwe na-ewe anyị agbụgo gị n'ekwentị ụgbọ otu anyị esi wee eme ị nara azakwa anyị aza. Anyị kpọziri wee yọọ gị bịa iwe bịa. Nke azụgo na ịkara kparịkpara anyị ugbu anyị wee sị gị n'ọkụ. Onwekwanụ ọtụtụ okwu adọkwanụ ụka mkpọrọ ihe si ka anyị gwa bụ na anyị ama ihe niile emerụ. Anyị maka o si wee mee na anyị sị itolu ihe niile okwu n'akụkụ kpọrọ nwunye gị uru na-atụ n'obidokwa gị ọfụ gwana ihe anyị si ka anyị gwa gị. Ọgọ m biko ka anyị felelata n'anyasị ka ọ bụrụ anwụnta. Iwe gị jụrụ biko ọnụma gị dajụọ ebuzi n'iwe. Daddy, Mommy, anụgo m ihe n'onu nkwulu mana ifu nwaanyị nọ ebe a ọ chọzi ịnụ di na nwunye maka na olubeghị ofu arọ olube mana ihe na-enweta be mbụ sọọsọ ihe iwe ọ da-asọpụrụ m chacha ife ebe ọ na-agwa m okwu etu obi dị m ike agwụgwọ m
maka Chukwu ike agwụgo m. Ọ bụrụkwa na anyị na-agbanyere ya ụkwụ anyị maka o si dị gị na ọ dịkwa ka o si egbute gị aka maka nke ọ na-adị mụ na di m na ọ dị n'otu a mana ife nsizi bụ gị gbaghara megodo anyị anya n'obi gbaghara biko. Daddy, Mommy, ejirikwana m onwe m dịka nwoke ji nwunye o megide ekpele a mechichaa ya agbara m n'ilo nwoke na onye ga-eme ya ụmụ nwoke na onye ga-eme nwe daddy ụmụ nwoke ya emegharị nne mechie n'ọchịchọ a na-ekwu ọkụ ifufe ya a na-ekwu ọmehụ ọnụ na-ekwu isi ọ megoro n'anya etu ọsakwa m ọkụ n'ụlọ Kenny, biko uche m dị niile ịnwakọ ijikwu m igwe ejikwu m ajụjụ ọ fịkwala ara ifu nwoke eme mana ihe nna ya nwere ihe ọzọ biko ịmalụ ka ihe esi ịgbara nwunye kpọrọ nwunye ya n'aba enugu biko Anyị ga-akwekwara n'ife ome anyị ga-akwekwara ya ama m ka o si adị bido ndụ ọfụ na di m ama m ka o si adị mana asịzi gị biko igwe gị jụrụ ọnụma gị dajụa n'ife na-emebikwara na-emebi mezi ka anya biko biko ihe m na-ekwu anọgo m ihu niile olu Daddy ihe na-ayọ m mee ama nkwe m n'ihe a melụnụ ụlọ mma n'obi unu gwara m ka m si wee bịa biko biko ihe na-ayọ m kịta obi m anabatara ya chacha wee na-asị biko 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 iwe ala ịdị iwe ala ịbịa aka na-akwụ ife ọbụla jee ya eje biko kedu ife ọzọ kedu ife gị ma nwa ihe na-asị n'ọnụ nwakekwana ihe mmemme mmegbuzi onwe ịchọ maka ndị ife Chineke na iwe na-ekele maka ihe ọma niile na-emere anyị n'ezinụlọ otu isi echekwa anyị otu isi edu anyị na-asị gị nara ekele ha Jizọs anyị wee na-asịkwa gị papa otu isi ihe na-emere anyị ọnụ anyị ama udenwe ma mgbaghara mmehie ma ihe niile nke ị na-emere anyị wee na-ekele otu isi wee mee ka nwa m wee na-ekpuchite nwa m n'afọ ime ya
wee na-akọwa afọ ime a wee na-akụji ya n'ọbara nke Jizọs wee na-asị na ọ ga-amụ ego mụọ karịa ka ndị ụmụ nwaanyị Hibru si amụ otu akụ ga-esi were n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Father, okwu meleme maka na nne na nna ya zitakọtago ndị mmadụ ha na-ayọ m mana obi ekwerọ m obi dusia m oyi mana mma asịkwa na Chukwu nyere aka mgbe enyi ya nwaanyị wetara m akwụkwọ gosi na ọ dịghị ime tupu ihe a wee mee ya wee chekwala aka si Chukwu arụzie ọ bụ otu a ga-esi wee kpedozie obi m ya dajụọ kịta m ga-awụsịkwa mmanụ anwụ Elenu Chineke ma ọ ya ka ndị wee na-ekwu na ekwensu bịa ka ọ mebie mala anyị mana chi anyị emeghị ya ifere eziokwu ka ikpe na-agara nna anyị nke bi n'igwe